azụ milata na mazụ anwụna aya dịka echile chena agụragụ okeluo na ọkaji ọghọ na-egbu evita na enwe ọkụrụ aya dịlị ya mma o lecha ozụta na ọya dịlị ya mma o ọ na-asị American Mavericks American Mavericks ọya dị ya na ezinụlọ ya mma anyị bụ ndị bịakwala ya bịa ọbụla ebe onye eboli eze ọya dịkwala anyị mma mana mbụrụ na ya ekene eme unu anyị na-eme ka ichie nwanne anyị nwoke echichi osoli bie kpalịba m torugwu meselibe egwu oke luo ejimọfọ ịya dị ndụ na ndị dị ndụ naanị nwe echiri ọzọ ka ekiri dị ya ndụ dị ezigbo ndụ mezuru ụlọ gị dị nnukwu gị mma dịrị ibe gị mma dịrị ụbọchị oyi niile mma uke mma abụkọrọ gị uke mmadụ abụkọrọ gị ezigbo ihe dị n'ụbọchị ya akpọ gị ruo ezigbo ihe dị n'ụbọchị ya akpọ gị ruo ezigbo ihe dị n'ụbọchị ya akpọ gị ruo ajibe dị n'ụbọchị ya gbata ete n'ebe ị nọ na ndụ onye na azụzụ ibe nye dị na ndụ onye bụ ezigbo ibe ya kpọgụ gị ruo arụ ọnwa nye na ya adịghị gị mma o ị na-asị mmadụkalị na ọ bụrụ ịmalị ma arụ mgbe niile tọrọ aka ma ichiwu ya aka ji ụfọ tanị ka anyị na-ekpe ego okpu ọzọ eburu ibu olu ọzọ taanị enwe anyị ekpe ego a na-eyi gị aka n'onu ọ ya le gị mmata anyị ozugbo ga taanị ekwe dị ndụ na ndị dị ndụ uke mmadụ abụkọrọ gị ezigbo dị n'ụbọchị ọbụ ya ga na-akpụ gị iru ma nke ma ndị be gị ikwu na ibe gị bịa n'ọnwa ama ma ndị otu ụzọ gị ya adịghị gị mma o taanị nwa ka ị na-agbata ezigbo ihe n'ọkpa gị gata ezigbo ihe n'ọkpa ya na adịrị gị mma taanị nwa taanị nwa bụ eketolu gị ezigbo iwe bụ eke taanị nwa eketolu gị ezigbo iwe uke mmadụ abụkọrọ gị nna nna anyị azọ mere na ọ bụrụ anyị mee ya ọ bụla alụ ya na adịrị gị mma Chief Akajiọfọ ekenekwa adịrị gị mma nna ya olugo ọzọ Akajiọfọ ọgwụ elu ọkwa ndị ekene m unu agụleri ekene m unu amaka m ekene m unu oborisi ekene m unu Akajiọfọ ọmụnwa bụ Okelu Ejimọfọ afọ nna m na nna m gụrụ m so ọ na-echi ọzọ taa ọzọ na-echi bụ ọzọ Akajiọfọ na ndụ niile because Ejimọfọ ọ bụla m ejiri ọvọ ma ndị na-enweta m mana mụ mana m ji ọvọ and ọvọ abụ nji eji nye ekpere na ndụ niile ekpere wele na-ekpere ụbọchị ekpere na-ekpere ọ dị mma mana m ekpere mmebi so abịa na Nando ana m awụta na Nando ya nwe ọganihu ana m ekpe Nando ekpere na Nando abụrụ gọvanọ Anambra steeti mana ọ nwere okwu ngwa ndị mmadụ ọ dịka sị na ọ dịba mwute mana m agwọtara ya iwu ji agba m anya bụ na
the House of Assembly member boy by Manando in the general who should be named Capunya. Since then, on what was an house, Manona government Buani, on your Bunana government, Libyan on government, Ubudawa, even this and I didn't go down. Ijana, you had the Kanamuna, was Ijana, Vivan Halova, as no Tony Moyo. Na mwana mobo mnena lugu mwata na government abagobe ne patana nando onye patana nando ko ozo chichi mo be litu no bona even na patana nando nwani netibo zugbo even na no na buto nwe ebo onye ko taputo so mu gweze ya kwoto na mvuchi enso na odra mama mmodu ne kuzo sometimes wana na wota biem imaja wota biem na musna na musna na de ngoro man sabe na ibe kuna madi kuna madi na government. And the open Nabunya, last one, Jedebelda house, and Nando Patulia, open Mechanagene, Jebekona, even Yajal Wapolong, or Song Levona, Molikuna, the Monepelem, Monoyan, and the Abrugom number state. So, Yabelem, and the other Chita was like a Giovanna number. Blowing Barisu, Biapadano Barisu, blowing you so very super issue. Ekuna, we woman of Barisu, when Anandonina. Makana, my PG, who catch full wako, Bam Kamika, water of Novasu, Mananda, them. So na mune pepele no pase adugom no pase adugom na nando adugom ma ifere no by go grace aye kwego oga dem no e mana mmadu erika mana pele ndi abusi all the way from Aguleri man di simweri mebonye siwabia ngokumu chase ede okulo ora chase ede only that nurse none on the way no koro luteba pele ne pele nchane nkuwa jwara na yeje wana no yelbo wa woju abi so ekudezu no nia yivo ma ye melonya na ba Jesus Christ boye wan an me butara jogo ngoro mo ogbu ne pele bushi na ka onye maji na na ngbe no na maji ugo mada atko ngbe no na maji so nya bi no ni mi ekenangi Ozaka Jofa wana nwanne m nwoke